Arọ kene anyị kenekwa n'oboru agụụ ụzọ agụụ ọnụ ebe o meghe ka ọ nọ na-amachagharị nọdụ ana n'oche ka anyị mee anyị gaa ọba ụtụtụ na chi ewerugo ngwa ka anyị gaa ọba ụtụtụ na chi ewerugo ebe ọba ka o si gbatakwụrụ ọkpụ nke ya anyị azọkwuo okpu ndị nze nwa na-azụ ngwanye isi nwa na-aya eji kpuo okpu mmọnwụ na-abụ isi nwa na-eji dobe n'isi na ọbụmanụ ya akwụkwala okpu ndị nze ugwu okpu ndị nze awọkwa ibu nke ụmụazị nke aghala aghala dokwa ichi nwayọ ọkwa ka esi eme erewa na nze lụghị aka enwekwa ndị zalụ nze lụọ aka nze lụgo meya aka na isi na oborugokwanụ meyọ n'igirigi ọgada jandu njandu ọkwanụ ka esi eme owe na-adụ mma ewerewa na atụchafụ n'ọrụ akwụ dịka esi eme ya ọrụ akwụ mmadụ dozie aka gị mede aka gị ele mede aka gị na-aba ele medi ele esi ọrụ akwụ ọchụ mmadụ nke oyi ahụ mkpọ ewugo ka esi eme anyị si na akpụchapụ ọchụ mmadụ ka anyị wee dị ọcha n'iru ndị a dị ọcha n'iru ndị ichie dị ọcha n'iru ndị ichie nọdụ a n'ebe ị nọ sit down one place nọdụ a n'ofu ebe na-ene m anya ele nshemi nke ewu ọkụ nke ewu duko oyibo a na-akpọ incense anyị etinye ya okịta anyị si na tata bụ oye tata ọkụ iwe ka anyị na-etinye anyị si na iwe eji etinye ọkụ iwe bụ ka iwe bata na ndụ anyị maka ọ na-abụ iwe bịa ọchịchị agba ọsọ iwu gị ọkụ iti ịmụ nke gị were ọka gị bie na ihe amụ ọkụ ịmụ ọkụ iji nwayọ kwili ugwu ị na-anụ ekwili ugwu ọkụ ejila aka ya nwụọ itire n'aka na ọrụ ọwụ ozugbo ịma na ịkpachafụrụ ala onwe gị anya ị na-anụkwa iwe na-ekwu jide aka na ntị gị ọkwa ị na-anụ ya ka anyị jee tinyelu ọkụ tinyelu ndị ichie sent ka a wee nwee ike mmụọ wee nwee ike na-ekonyite mmụọ na-egbogote nọdụ asịrị anyị gị nọdụ ana n'oche gị nọdụ ana na-ahụ iwe m na-eme ị na-ahụ ka m si eme okpu ndị nze gị mee enwe igidigo ọgada ịtọgodu ịtọ ngwa nwoke dubeghị mee yọja ndụ njem wunonowo ka anyị malitezie ebe a ka anyị etigo ka anyị banye ibe abịa mgbịrịmgba ebe eji akụ ya bụ ka a wee mee ka mmụọ ndị nọ n'ụlọ kala tete bịa nọdụ ana ọka bọlụ nwee ndidi ịṅụ na ngwọ na nkwụ na-abịa nwee ndidi ịkụcha mgbịrịmgba iwenyite ogogo ogene kụọ ya
nke ngwa nọdụzi ana ka anyị tụọ nzu. Nọdụzi ana ele ahụ na nzu nke gị. Oya bịa welie. Ngwa ligote n'oche gị. Ya na nzu nke m ka nzu anyị kpọkuo ochie oke Chukwu oke ekene Chukwu okike ekene n'oboru tata bụ abịa oye ebe anyị na-agọ n'ọgbọ bụ ka ndụ nwoke do ka ndụ nwaanyị adụ ndụ mmiri ndụ azụ anwụ na mmiri atana onye zụwa na ọ ga-azụta iwe dị mma onye chụwa ka ọ chụta iwe dị mma ngwa ahụ dị mma anyị ji ekonye aka n'anụ anyị ụchụ agba n'anyị iwe anyị eri akọ n'anyị anyị si anyị fụwa n'ụzọ ka ụkwụ anyị fụlụ mba ka ọ balute n'odo n'ibu anyị ghara aga n'ezi ka agụụ na-agụ ezi wee na-ayọ Chukwu oke na-ayọ ndị ichie na-ayọ chi anyị buwela anyị ụzọ kpewela anyị azụ ihe ọbụla wa jiwe ka o wofuola anyị na-enye isi ụmụnna anyị isi ụmụ nwadiana isi ụmụada isi ndị ọgọ ndị anyị na-alụlụ ọlụ ndị anyị lụgoro ọlụ anyị si ka ndụwa ncha niile dị ma ndụ nọ n'ụlọ ma ndụ nọ n'ezi onye wenyite nzu na-ekpe ekpere na anyị na-aga ọgbọ ka ndụ nọ n'ụlọ ma ndụ nọ n'ezi na iwe anyị na-aga ọgbọ n'isi wa bụ ndụ na ndụ na-elote anyị n'iwe ọma mewe eluwa ọya na-agọ ma ndụ nọ n'obodo oyibo ma ndụ nọ n'obodo ndụwa ncha ga-adụcha na ndụ gị nwa bụ meyọ ga-adụ ọya na-ekwu nọdụ ana n'oche na ndụ gị nwa bụ meyọ ga-adụ na ndụ gị nwa bụ chimezuo egwu ọnwụ ga-adụ ọya na-ekwu na ndụ ga-adụ wee na-ayọ Chukwu okike na-ayọ ndị ichie na ị na-ayọ chi gị na-ekwu na ị na-ayọ ndị orime ndị ọgbanje gị bịa tụọ nzu n'oge enwewu chimezu egwu ọnwụ na-akpọba na iwe niile bụ ọra gị na baanyị na-ekwu mmanya ndị otu ọgbanje Fanta na Coke ka ị na-amịchala ọrịa na-ekwu na anyị na-aga ọgbọ wee sị na anyị na-ekene Chioke ka ị wee bụrụ ezigbo nwa na-ekwu ka na ị ga-abụ ezigbo nwa na ị ga-abala anyị uru ị ga-abala ezinụlọ uru ị ga-abala ụmụnna uru ị ga-abala obodo uru ị ga-abala ụwa uru n'oge enwe n'ọya bụ ọbịa anyị na-agọ na-ekwu nọdụ ana n'oche ọfụma n'ọya ka iji jide nzu n'aka wee na-akpọkwu Chioke wee sị na anyị ekenekwa ọrụ kene ọra mmụọ kene ezumezu ele ka a na-eme onye awa na-atatọ okwu mgbe omelide mgbe okwuwe okwu ọmali na-aga ọbụma na ọ bụrụ na ọ mara ihe ọ ga-agọ na ọ mara ka ọ ga-esi bido nọdụ ana ebe ị nọ anyị wee sị na anyị na-ekene Chukwu okike na ọra mmụọ ezumezu wee sị na ụbọchị tata bụ oyi na ọ ga-amakwa na anyị mma onye Egbenamma Ejiegbundiilo na anyị si na iwe anyị gọrọ n'ọgbọ bụ ka ọ dụrụ nwoke dụrụ nwaanyị na mma na ọ ga-adụ nwoke na nwaanyị na mma ezinụlọ anyị agụrụ zuru ndụ niile bụrụ iwe anyị na-eme n'anya ọ ga-agaziri onye ọbụla ọchụ nke egwu na
anyị si nke anyị ọbụla bụ oke anyị ka na ike ọbụla ọda ka olu anya ka ọ dị n'elu ya lụọ na ọ daa na ya fuo ome ọ ga-agbakwa mkpụrụ metala anyị mkpụrụ dị mma onye bụ nwa bụ mkpịa ka enye nwa, onye bụ di bụ mkpịa ka enye di, onye bụ nwunye bụ mkpịa ka enye onye ọbụla bụ ego oyibo bụ mkpịa ka enyi wetara ọrụ ote agali owu na enye ego ka ọ na-akpa na ọka onye ọbụla ka ọ na-arụ na ego aghara aka anyị amafu a na-akwụ egbu awụ anyị si na iwe anyị na-ayọ Chukwu oke na-ayọ ndị ichie na-ayọ ọra mma ọgwụ ka unu meghe ụzọ si na arọ ọnụnwa anyị nọ n'ime na ọ ga-amịtala anyị mkpụrụ dị mma arọ nke gara aga na ọmalụ mma ma nke ya amanarị na ọka anyị kwuru ka ọ ga-adị ọnụ dibịa ka ọ na-ele ọ nara ele n'elu obodo anyị si na anyị kenele unu na anyị si na-ekwu onye bụ nzu ka anyị na-ama unu bụ ọra na-ama ezumezu anyị si ka ọra zukwenu mee anyị si bịa kwanụnụ dobe ya bọọdụ weta nzu ngwa gị dobe ya bọọdụ kedu nzu nke gị weta nzu nke gị ewesị na-ekwe na nzu nke ahụ iji kpee ekpele ọ bụrụ nke ahụ nke a iji kpee ekpele onye tie na-enye nke ahụ wetie ewesị na-ekwe na nzu ka ụmụ ma nzu na-eke mmanụ na oyi mmanụ na agwa ọkwanụ na nkwụ a na-edo ọ ga-edolu na anyị mmiri ọbụla gbalụ ya doo iwe mebiri emebi ndozi ka a na-edozi ọdụmma ya doo na anyị na-eke ya doo na anyị n'oyi ya dokwe na adoo na nkwụ anyị si iwe ọma kpọrọ anyị iru ị na-ekwukwa okwu meyọ ị na-ekwukwa okwu ngwa nọdụzi ana ngwa nọdụ ana n'oche gị ewuru okpu ndụ nze anyị nwanụ ka iji ziwelu emezi iwu ụka ọchị mgbe nze ji wee ọba na ụmụazị mana okwu ụgbọgụla arafuzi anyụ miwazie uduge anyị enwekwa na ọjị ebugo nke ewe ọjị na-ene anya nke ewe ọjị ejiri ọnụ atawa ọjị onye a awala ọjị ije ọzọ tawa ọjị gbaa ọjị ikenga onye bụ ọjị gbala ikenga bụ oke diọkpa nọ n'obu ka ọ dụrụ ijiri aka gị ụwa ọjị gị nwa bụzi mbụ onye ichie na-awa ọjị so nke ebe a na-ene anya ewurọba nke na-abụlị anya jeli ka m kọwalị gị nọdụ nwayọ ọjị nke a abụrụ ya anya nke ebe a gbalị nọ abịa na anọ Igbo n'azụ na-ege ntị na mkpali amụ na-akali unu iwe a na-akụzili unu iwu na na-akpali amụ kpalilide amụ kpalewe oke ya azụ amụ iwe a na-ekwu nọdụ ana n'oche nke bụ ọjị gbazuru agbazu ọ gbara abịa na anọ Igbo n'azụ na o nwere nke na-agbụ ise ka a na-abụ aka ụba nwee nke na-agbụ isii aka ụba nke gbala ịtọ ikenga nke gbala ịbụọ ọjị enu na ana eji were eke ikpe eji alụ ọlụ onwe nke na-agbụ ọjị ogbi ọjị okilikili nke ahụ bụ ọjị ogbi ka a na-akpọ ya na o nwekwa ọlụ ndị eji alụ nke gbala ịsaa bụ aka ụba na iwe ọma akwụ n'ụzọ na iwe ọma na-abata nke ahụ a na-enyezizili ndị ichie ite na-ege ntị a na-esizili ndị ichie ite nye ndị ichie nri na nke ahụ gbala ịsaa ị na-anụkwa nke ahụ gbala ịsaa a na-esili ndị ichie nri sielu ite gbuo ofuolu iwe mme ya onwe nke na-agbakwa ịsatọ ori iwe ahụ ka a na-emekwelie ndị ichie ọ iwe dị ọkọtọ iwe dịrị nne ka anyị na-ayọ iwe ahụ riri nne ka Chukwu ya emela anyị maka iwe dị onye mkpa ka ọ na-ayọchi iwe ọyọchie ka ọ ga-emeli awesị ya wee ọjị ka anyị ji ka anyị gọọ na nzu ka anyị gọlụ na edo ọrịa ọkwa ka anyị na-agọ iwe ọma na nzu anyị gọcha na nzu ọrịa na ka anyị gọlụ na ọjị ngọ na edo ngwa metụ ya aka ngwa si ka ọ bụ solo ọbụla
ise anyị agbawa ọjị n'aba Chukwu na ọdịnala ọra mmụọ niile ka ọ lee na anyị n'ọbụ ngwasị ise kịta ka ebia na eme ya onwe igirigi ọgada ihugo ka o si dị ọ sị na ibe a na-ekwu kwene na ọ ga-anya oghe nọ mmetụrụkọta arụ nwanne na nwanne wepụta aka ọ asịghị emeche enye ndị ichie iwe welu nke gị ịghara ewe nke gị ịghara ewe ọjị ma ọ bụ na inyere ndị ichie lọrọ mmụọ wee sị na agha na-elikwe n'ibe akwụna atọ n'ụwa na agha na-eli iwe ahụghị nnukwu nwaanyị ahụ nyelu nkwado ọkwa na onye bụ akwụkwọ ka ebiri ya bụ akwụkwọ ahụ ebiri ka e wee nye nkwado ka iwe ọma wee bata iwe ọma ọbụla na-abata na agha na-etinyekwa aka n'ọnụ agha na-eli iwe n'ọnụ ọkwa ị na-anụ na ndị ọgbanjeri ndị iyi ụwa gị ka eme iwe dị ịma na ike aghara na-akụpịaba anụ sọrọ na ọka igbogotekwu ọya gị ọya bụ na-egbu onu ka i wee lie liche ọ na ị na-atakwa aja anụ ị na-atakwa aja anụ ọkwa maka ihe ị na-ata n'anụ dụkwa egwu ị na-ata n'anụ dụkwa egwu anyị sịrị anyị adịla anyị na mma ngwa bịa ka anyị jee lụọ mmụọ ngwa iwugo ka esi eme ya ngwa enye iwu ndụ nke mmụọ anara abụba anya ọba nwenwe anara abụba anya nke bụ ndị ichie ngwa dobie kụnye ọsọ dobie nke bụ mmanya na-enye ndị ichie iwu gị ewesị unu ụmụ ndị ichie na-ekwe na nkwụ ọkụ ọnụ wee kwala anyị bụ kwafu ihe ọbụla dị ike n'ụzọ anyị ọ dụla anyị na mma ezinụlọ anyị ma ndị anyị na-alụlụ ọrụ ụlọ ibe anyị ụmụ nwadị na ndị ọgọ ngwa gazute ọhụrụ nkịta ọ sị na nkịta ngwa bịa ngwa nọdụ ana n'ebe ọhụrụ nkịta ka ibidogodu n'oge wee ka ị ghara ị na-atụrụ egwu ngwa anyị ewegolu nke anyị kedu ya lọ anọ m n'obu anyị nọ n'obu anyị na-eme ekpere oke ngwa bịa nọdụ ana ebe ka ebe ọwụ nke bụ nne ndị ichie abụgoro ka ichi wee kụgọ ọfesi na-atago nkịta mmọnwụ ọba ka ị na-abịa ọyara na-atụ egwu ọyara na-eyi egwu ị na-abịa na nlema nọ ibe dadụ n'obu nọ ibe gbasalụ ndị otu unu ọ ibe dadụ abụghị ọyara eji eyi egwu anyị na-eji eyi egwu na mma ya kwa eji eyi egwu na mmadụ ọjị nna anyị bagokwe na ndị ichie ọjị ka ị na-akụpịa na iru kọtọcha ma na-akụpịa dị ọjị mmanya ọṅụbidugo agaja nke a wụkwa ụtaba ndị ichie anyị nye ndị ichie okwe na ụtaba
Ndị na-akpọ n'ụkpọ ndị anaghị akpọ wee ndị na-akpọ n'ụkpọ ndị anaghị akpọ wee ọya madam ihe abụchacha isi ngwanụ ka emechi ka ewunu ka ọ na-adị ụtala nwa anyị kagokwa n'aka ọgụ ihe anụwa afịa ihe anụwa m metụrụ ọba m na iredi m ya ka ikuliche ọdọọdọ ka iwe ọbụla ọ dị ka ancestors ka a na-amụtazi anyị kenele ụlọ anyị kenọra mmụọ anya na-akụziliwa na nwata ka ọ ghara nsị na o nwere onye gwalụwa na o nwere kụziliwa na ụdị ụfọdụ ndụ na-ekwu kịta catch them young teach them young anyị malụ na omenala na ọ bụrụ ajọ ihe ịghọ ka a na-abụ ụmụ eririwa na ndị otu anyị nọda na ebe na na-arị ya n'oge na malụ nke bụ nkịta malụ nke bụ mmọnwụ malụ nke bụ nke ayazi eji wee na-eyi ya egwu na ọ bụ bido n'ụmụazị wee sie ike kịta ọka ekwuwere okwu ọfụma na ọka na-amanyite ikwu okwu na wee na-akụzili ọ na-anụ na na-ekwu mgbe ọ ya amanyite ọnụ sie n'ike ọ bụrụ ọ kwụsiri ike mechie ike ọ ya ji atụ egwu ngwa bịawa ọ ya ji atụ egwu fụta ebe ahụ ọyịma na ọ ya esi ibie na-emesegheri arụ ọ bụrụ ọbịa ọ na-akụ na ọbịa ọfụtire n'ihe ọbụla ọ ga-eme ọmanụ nwa fulefu n'obu ọmakwuolu ntọala ihe a na-eme ma ya bụ na onye anwụfụta sị na o nwere ihe ọ maara na biko asị m na ọ ya adịla onye ọbụla na mma anyị bido n'oge kụziwere ụmụazị anyị ntọala anyị n'ọnya bụ iwe ndị oyibo bịara nchitecha onye ọbụla onwebi ụmụaka na enwe ụmụaka iwe wee na-emebi ụfọdụ amara aga ọjị ụfọdụ amara iji wee lie nzu ụfọdụ asịghị na ọgwụ wee lie edo ụfọdụ sịghị na ọgwụ iwe ọjọọ si na ọgwụ na onwere ezi nke ozi omenala eji mara anyị na-akene m Chukwu na ndị be anyị anachiwetere gị na ụdịdịwa na esi na Chukwu ya enyela anyị aka anyị na-ayọzi ndị ichie nke anyị emetere ebe a mezie ka ọ dị mma n'ọnwa ka anyị bụ ọgbọ ga-eso n'ọgbọla ahụ ma ọ sị na ọrụ adịghị otu ike wee nwee ike anyị nọ na ebe mbele ugobe nke si bi ebe nye abụ n'ebe ọ bere ka ọ na-adụ ebe ebere ebe na anyị si na ọgbọ ga-esola ọgbọla enu ise akwụ ya anya bụ ihe kwuru ka a na-eme ewere ka ọ na-ekowere nya ka nna ayazi n'obu ọnya ka nna ayazi n'obu ọnya nwezi n'obu ngwa fụta na-ewere ọkụ ziwelu m ọlụ mụ dosie n'ala ama na ọ na-adụ n'ala ọya na ọwụ soro na ọwụ lee na iwe ọma mezuo na ya na-abịa Chukwu na ọdịnala ọra mmụọ niile ka ọ lee n'ụwa arụ ike ya awalụ n'anya